esolu m di m na chọọchị wee fụ dis guy like anya wee jekwubie mụ na ya na-abụ wee bido wee kalịba from ịkalị ọ dabaala anyị wee nụba di na nwunye ọsị bụ nne na ajọ ụmụaka na-abụ ọsị m anọgide dis man bido fụtaba maka na ya bụ onye bịakwuteli elu si a na ya laikeli ya for that na ya mere mistake ma ọ kwụsịkwa ife na-eselefe ma ọ kwụsị ife na-eselefe dis guy wee bido kwụsị inye ego dis guy wee bido ya kwugheri ọnụ okwu ọzọ chọta enyi nwaanyị ọzọ si ya ya mee mistake kedu ihe o ji wee bịakwute bie na nwaanyị ekwesịrị ịbịakwute nwoke ya wesị ya bịakwute gị sị gị na ya like gị isi na ịlaikikwu ya na ọ bụrụ na ịlaikiri ya na ịkala egwu ya mgbe afọ jebela onwe gị mana ikweta na ịlaikiri ya bifo gị na ya na-abụ wee mere anything kezie etu o si wee bụrụ fault ya this man ebidokwa ọnọgide ọsị na ego ya na-efu na ya na-ezu oshi ọnọgide ọsị na nna efuo a na-ekwu osibekwa ite iche maka na ọsị anya na-abanye asị na ya ma nna na ya mere mistake ya sị ha na ya ma nna o wee bido isi ite iche wee go gas go everything o jesie bata osibe ite iche this man abụrụkwa na ọ na-akpata ego ọ na-akpatakwa ego wee nazi ebe nwaanyị ọzọ je na-enye dị umeala ego mana mgbe ọ nọsịrị ọfụ ụlọ ọvụ ka na-egbu ha ka mmanya na o jele imepe akaụntụ tii nọmba ya ego niile ọ na-enye dị umeala ya na-enweta alat efe okịta mana o nwere ife ya nwere ike ime ya confront onye ọsị a na agwa gị enye na bana ya chọzi na nke ka njọ wee ibi oshi ọ nọgide otibe mkpu si na ego efuo na ego efuo na ọnya nwa were na o nwere onye ọzọ ya na ya na-abọbi na ọnya nwa were na o nwere onye ọzọ ya na ya na-abọbi ọsị bụ ọnọgide one day bulu gaasị abunye that lady maka na gaasị ya nwere nsogbu bata tibe mkpu si na gaasị efuo na ọnya nwa mmụọ oluo one day ya wee na-agata na nke that lady na o wee ebe a na-erefel gas the lady wee kwụsị moto wee bupute the gas wee buru ya na-abanye na that store ya wee newe gaasị wee sị ọdọ gaasị a ka di ya na-achọ ọdọ gaasị a ka di ya na-achọ ai ya wee tie n'ikwuru okwu wee naluo wee kpọọ ya wee sị ya fụlụ gaasị ị na-achọ n'aka enyi gị nwaanyị ka obi ya ga so na ihe a ka ị na-eme iburu ngwongwo gị bunye nwaanyị a ịnata isi na ọmụnwa iwere ego inye nwaanyị a ịnata isi na ọmụnwa wee o nwere ife mmere gị sọsọ na afọ gị sị na nlaike gị ọgwụsịkwa ya mee ya na-abefeje na-ebute ndị befe ego wee na-enye ụmụaka nri this man jụ na ọma nyezie ego na ọnya na-abịa ya ajụ na ya ma nnakwa ya ajụkọ na ya ma nna o wee na-eselufe okwu wee na-eselufe okwu a sị m na ọnọgide one day si na dọkụmentị a na-efu dọkụmentị a na ya gụrụ na ọ na-efu na ya mụọrọ ma ọ na-echetazikwa mgbe o ji enye dikela na ya mụọrọ ya wesị ya na o nwere dọkụmentị ya ji o wesị ya na ọ bụrụ na ya kpọrọ bie na ya ga-emegide ya ife ọpụọ ya wee jụkwana na ya yara apụ na ife ọ na-achọzi achọ kịta bụ egie another thing bụ gaasị obili enyi ya nwaanyị nọmba 3 wee bụrụ dọkụmentị a na ya ọ kpụgharịkata pushuketie na ya kwarepụ o wee jebe ndị mmadụ wee kparịa sị anya jebe kọt di ya wee buru ụzọ wee wopie kọt fana abụ wee pụọ kọt wee kpebe ewelu na kọt wee kpegide kpesị ya kwesị jọji biko na ife achọ kịta bụ si jụọ die ego onebe ego ya zuru den si jụọ die kedu ebe ọ gbara n'afọ ka kọt jee were aka fafụ a n'afọ ya zuru dọkụmentị ya den si jụọ die ma ọ na gaasị ya dọrọ na nke enyi ya nwaanyị so jọji wee sị ya so kedu ebe ị gbara na ka ije chọọ na o nwere ebe di ya kpọrọ afa ya wee wepụta fon ya wee na-ezukọ jọji etu o si wela transfer ego etu o si wela transfer ego ego afọ niile ọ transfer alụta enyi ya nwaanyị hey jọji wee tie wee sị ya na imere alụ ịhapụ nwunye gị na ụmụaka wee na-enye nwaanyị ọzọ ego every 2 weeks na ị na-enye nwaanyị ego mgbe ụfọdụ every 3 days na ị na-enye nwaanyị ego nwanyị na ide enye nwaanyị ịnọ ọsị nọ maka na onye nwa bịakwutere ya na ya mara ma o melie ọgwụ o meghe ọgwụ okedolu ya ekedo ewee gbakọ ego afọ niile ya bitere ndị befesị na ọ ga-akwụ ya wee gbakọ ife ọ na-alụ wee sị na ọ ga na-akwụ nwaanyị 250 naira every month na ife ọ ga na-akwụ nwaanyị unu wee fụ na this man na-emekwa ọfụma so ka a kpọrọ afọ ego ọsị biko na enwe ekwe ego adọrọkwa nna anyị bie jọji wee sị ya na a ga-eje ka echekie ka amala oke ị nwere o wee sị jọji oke na aka chọ dị mara eji ya hapụ ka aje mana ejibe o na ọ ga-adabalụfa ebe nwaanyị aka
chọrọ ịghọta kịta na ya ga-ahapụzi ife niile taa n'abalị ka ọ bụla anwụ ise osikwa nke ọpụọ nka. Jọji wee jụbụ ya bụ isi Jọji na ya chọrọ ka ụmụ ya too wite atụ nna ya ya ga-eje ka ama na-eji wee sị ha naba ọsị m nne ha wee na wee nalute na o mesịrị ọnwa month nwoke wee kpọọ ya one day wee sị ya na otogo nna ya gị pụọ be mejọ na ịma mpụ nna ya gị pụọ be mejọ na ịma mpụ na ọ bụrụ na ị pụrụ na ndụ na ị ga-apụ n'ọnwụ is a promise tọ na ọjewel ya wee mere ọsọ wee jebe kọtụ wee luo wee gwa ndị kọtụ na nnekwu ife ọ gwara ya ndị kọtụ wee kpọọ ya wee jụbụ ya ma okwuru ọsị eni akwụrụ na out of anger. Ndị kọtụ wee sịwa na ọ bago na threat na kịta na a ga-agbasafa na wee gbasa afọ si m nne nọ 250 afọ ka sị na a ga na-akwụ ya wee ha ya alafụ ụlọ ya na ụmụaka ya na-agba wee bili ọsị m nne na ọkwa etu ka marriage esi wee gbasa ifugo na mistake ya mere bụ ifu this guy jekwubi ese na ya lọvụ ya ịghọtara na ndị eziokwu na ya lọvụ ya o mana o wee setu wee dụ na ife a ji wee wetalụ m ihe a bụ na o nwee stori m na-ekwu na nwaanyị adịghị echekwa nwoke. Yes, nwaanyị adịghị echekwa nwoke. Nwoke ọbụla iji ọnụ wee jekwuru ya n'ụba gị o nwee steji unu ga-elo na marriage ofilie na ya na-eme gị favor nke bịakwutere gị sef na-efili na ya na-eme gị favor tọkụmọrọ ọfụ nke ibuola onwe gị tụọ n'ụba gị the same favor nọ ka ọ na-eme gị kedu filo chai nne adọrọ m surprise it's just a lesson for you guys to learn. Ewe na aka gị yọọ nwoke ka ọ nụba gị ewe na aka gị jekwuru nwoke si a na ịlọ ọvụ ya ama m na onwe ife a na-akpọ crush. Control yourself, control your whatever you're crushing on, allow them to do their job. Ọ nwoke ka ọ dọọla ị approach nwaanyị si ya alọvụkwana nga achọrọ m ịnụ gị chee ka m gwa gị chọọ ịdọ happy n'ụwa nụọ nwoke ka fụ gị n'anya anụ na nwoke ka wee fụ n'anya ị na-anụ ife na-agwa gị if you want to be happy nụọ nwoke ka fụ gị n'anya anụ na nwoke ka fụ n'anya then your marriage will last. Ịnụọ nwoke ka fụ n'anya okay o nwekwa ike na-alast o nwekwa ike ma na-agwago gị the basic thing ga-eme ka your marriage last ike agwụrụ nne ebe o setụ ugo gị nyakwụwana gị child support ka ife isi mụ kwuo nya jezie n'obe enyi ya nwaanyị ike agwụrụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.